Otu ọrụ agency dị iche iche bụ nke na-amanye iwu bụ nke a gwara ka ha gbaa mbọ gotekwa ọrụ bụ nke ha na-alụ ịgba mbọ hụ na ndị ọrụ nta akụkọ bụ nke nwere nchekwa tupu n'oge yanakwazi ka emechara ya bụ ọrụ nkọpụta izugbe bụ nke na-abịa abịa n'ime obodo a. Nke a bụ arịrịọ bụ nke bịaranụ ka ozi enwetara banyere ọrụ nta akụkọ na nchịkọta bụ nke ha mere na nhọpụta oge gara aga gosiri na ndị ọrụ nta akụkọ ruru 250 bụ ndị nke emerụchere arụ ma wakpokwazịa na ya bụ ọrụ nkọpụta izugbe nke afọ 2019. Onye nta akụkọ anyị bụ Ekwi Ajide ga-ewetara gị akụkọ a n'uso. Kwuru na ọ dị mkpa ịhụ ịgbasi mbọ ike n'etiti ndị nketa oke ka e wee gbanarị ihe mere na mbụ imekwa ọzọ n'ihi ọ yọrọ ndị nchekwa n'ọrụ ndọrọndọrọ ka ha nabata ndị nta akụkọ enyere ikike ịrụ ọrụ n'oge ndọrọndọrọ ọchịchị. Maazị Arọgundade yọkwara ndị ọchịchị otu na gọọmenti ka ha jikọọ aka ịhụ na ndị nta akụkọ nwere ezi nchekwa. Onye ọbịa kwuru okwu n'oge ahụ, ọkammụta Abigail Ogwezi Ndisike sitere na Mascom na Mahadum Lagos sịrị na ya bụ ọrụ nwere ike ime ka ndị nta akụkọ mụta otu ha ga-esi nye aka ịhụ na enwere ezi ọchịchị n'obodo. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.